onye oshi eyi afọ ezileke gbukwe gị anụmanụ anụ ọhịa egbe elu gbukwe gị ledi anụ ọhịa gị na-ejidi nọmba iji dịrị were nọmba Naijiria akpọgodu sef ka ọfọ ị na-egbu nne gị anụ mpa ka ọ gbafuo gị ọsọ nkọgheri ndị na-ekwugheri anụmanụ mechie ego ọnụ adịzina na akọgherizina ị ga-ebu ụzọ anwụ nụnụ Nnamdi gị ga-ebu ụzọ anwụ otu nwa ewu ị ga-ebu ụzọ anwụ trak ikpu nne gị ka ebe anyị na-afụ ewu ka ebe anyị na-afụ trak ikpu nne gị ka ebe anyị na-afụ anụmanụ bịa nụnụ n'ewu agwa m unu bịa kọtụ nwaanyị bịaghara kọtụ ewu ozu nwaanyị bịa na kọtụ gị na onye ga-afụ bịanụ ka anyị fụnụnụ ewu ozu gbuo gị mmeri ozu gị ka ị na-ebeziri onye ebenebe why are you crying na onye ebenebe ka ihe na-ebere ewe ebe jidawadu Biafra go ejighị aka onye jighị aka ịna Biafra dị gị na wicha ana Biafra dị ebe ana Biafra dị ebe dị wie ebe ka Biafra gị dị nye m adreesị ewu hello onye oshi ide ekwuzi okwu ekperima nwa bingo ide ekwuzi okwu onwekwe kredit onye oshi onwekwe kredit akwa m kpọziri gị anụmanụ ụsụ nwa ashawo ọkpara ashawo na me call you back inwenu kredit ewu inwenu kredit otu akpa ahụ nwa utobo inwenu kredit nụnụ bịa ị ga-anọ nso na-ekwu ya bịa nso na-ekwu ya bịa nso n'elu ndị be nna n'elu ndị isi be nna anụ mpama ekuke onwekwe kredit ọkwa mụ akpọrọ ya ozu bịa kpọọ kọlụ na ewu call you call again utobo ewu shut up mechie washi sum there mechie gị ọnụ taa mechie ọnụ iti anụmanụ mmeyicha unu niile egwu I go with all of na nwa ewu mọ na the call ewu mpama Nnamdi ga-ebu ụzọ nwụọ which Biafra land? Where is the Biafra land located? Where is the Biafra located? Ewu your audio country shut up ewu shut up ikpugba die nne gị die asị m ikpugba nne gị riri ikpugba die nne gị I go bear witness. I must bear witness. Mma gbariri witness. Ikpugba gị nne gị jaja amụsụọ nna gị n'ala ewu ị nwere ihe na-arụ I must witness against your Nnamdi ewu taa gata anụ mpama gbafuo ide ewu anụ onye ọha ji ewu iberibe onye ngwa onye ogbo anụ mpama ọ ga-adụrụ na mma ọ ga-adụrụ shut up mechie ego ọnụ na-akọgheri mechie ego ọnụ ewu mechipụ gị ọnụ iti na-akọgheri mechie why are you crying ka ihe ị na-ebere onye ebenebe n'ebe ka agba eriri gị si ebe a pụọ anụ mpama gbafuo gị ewu anụ mpama mma ebere gị isi akwa gị mma dọpụta gị ire ahụ iji akọgheri anụ mpama ezigbo anụ ọhịa na eze mmụọ n'elu ndị mmụọ onye dị ndụ na-ekwu okwu mmụọ anụ ọhịa zuzupụ gị na fon bọịsọ kredit gị ọgbụgo onye ọzọ batago ụtụ second bingo itigo ọnụ Nnamdi ga-ebu ụzọ wugodu Nnamdi go kpai first Nnamdi how many times why go come give me location give me time and location that will come
Give me time and location. Onyanwuru. Ewu. Yes, so Amajiri is better than you. Amajiri is better than you. Amajiri is better than you. Amajiri. I'd rather be Amajiri. Neyi deti. Neyi anuman. You don't tire. Bring another person. I call to Bemia. He's still talking. Ewu. Akam neku. The third bingo. You don't come. See us on Agada. On Agada, they talk to their father. Ewu. Toro. Shut up. Monsieur Gano. Mechipu Gano. Ewu. Monsieur Gano. Three of you, self. Bring the fourth person. Bring the fourth person. Nnamdi must go back to barbing shop. Nnamdi must go back to barbing shop. Ewu. Anumpama. You must thunder what gidia. Arab what gidia. Thunder what wasagi. Mpama. Muebe. Which more? Which more? Which more? Let's talk about the living, the same spirit. Which spirit? See, onye na-ata anụ mmadụ na-akpọ mmadụ terrorist. They call me terrorist. Shut up. Shut up. Mechie ego ọnụ. Nwiti, shut up. Mmadụ na-akọ eri. Nweta gị ihe ndị bụ niile na ndụ anụmanụ. Come on, zuzupụ gị ọsọ. Ewu. Iti. Mechie ego ọnụ. Mechipụ gị ọnụ. Asị ndị shee. Anụ mpama. Ụsụ. Abụsụ eze nwanyị. N'obi oli eze nwanyị. Nwuchie ụzọ dị a. Moto ga-adị gị elu. Which eze nwanyị? Which eze nwanyị? Fake eze nwanyị. Fake eze nwanyị. Nnamdi go kpai there. Fake eze nwanyị. Fake eze nwanyị. Your juju no get power. Fake eze nwanyị. Which ichie? Ndị ichie ebe adụ pama. Nye. Ụmụ ebenebe. Ala Igbo gbukwe gị. Ala Igbo ga-ebu ụzọ egbu gị. Anụmanụ. Ala Igbo ga-ebu ụzọ egbu gị. Ala Igbo ga-ebu ụzọ egbu gị anụmanụ. Na you Igbo land go first spy. Ngụwa ka ala Igbo ga-ebu ụzọ egbu. Ngụwa ka ala Igbo ga-egbu onye oshi. Feke eze nwanyị oshi. Feke eze nwanyị. Ikpu gbadie nne gị. Ewu na-ara nne gị. Nkịta na-ara nne gị. Ewu taa gbochie ego ọnọ ịsọ. Ọkpara ashawo, they shout. Ọkpara ashawo. Your eze nwanyị no get power. Put your eze nwanyị for phone. No. Now your eze nwanyị I want talk to. You don't cut am. You no get credit. Ewu. Ewu. They call it ewu with you.